USB driver mode. A na-ebidokwa mmadụ n'ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye malije mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye malije mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị ụka erighị anyị fọnda mbaki, ndị oche erighị fọnda mbaki. Fọdụ esikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọmanwụ jaja. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi, Chukwu Abịama gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwana m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Isiokwu ji bịa n'oge awa nke eziokwu bụ importance of sacrifice to aja na be nna gị, ya father's land. Ndị oyibo ya agba ya na mmadụ ife ana nna ya. Enwere so many ways ndị oyibo ga-agwa gị ị ga-eji wee honor the land of your birth. Mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ịkwanyere ana be nna gị ugwu, then ị ma na ime eri uru si n'ana, maka na ana bụgoro isi mmụọ. Yes, ana be nna gị, aja ana be nna gị bụgoro ya fundamental base. So ọ bụrụ na the greatest shame ị nwere ike inweta, ọ bụrụ na country ka nwere country mouth bụ inwetagoro shame to your country, land of your birth. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya na June 19th. Nke bụ akwụkwọ ọkwa dị mkpa bụ ịnenecha vidiyo anyị ishia ya. Nke ọzọ bụ na ọ bụrụ na ị na-alụ na any television station chọọ issue our movies on your channel, please and please chat me on WhatsApp. Ọ bụkwa ndị chọrọ iso na aja anyị na-achụ kwa ọnwa, ndị na-eso na ya bụ aja amago ka esi eme. Mana maka gị bụ onye ọfụ, ị ga-eme wee forward ya 3 prayer request. You make
donation token to the account number. Chat them na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Then I was here those I needed from you in order to book. Jambuniano and Mache in the Ike in Ajana Chimigwe. Then I want to show you any chat and WhatsApp. Then we get book for 1 July. This has happened by an all more than I na temple more than China to more than I find up. Then the guy was in issue by Jibia. Because over here, game in the video, Metaka and share button, and one day we can mota. The high Kusita. Yet not check what the power of land. I will go that. Macanabo, and Madamaro, a best news, so we kiss every so however. You have much on Kanko go to him, Nana, and I will see more. Ala ane na akwụ na ya bụ isi mmụọ. Ane na akwụ na ya bụ the bedrock. No jigo. Format it na what ihe na that memory card. What ihe dị there? Why are you it? What ihe dị there if there is any other format you want it there what ihe keep it there. Because you see we will. So sorry, wait. Let's wait more please. Give us a pictures. Or she can delete everything. I have no my problem. Please, let's wait small. Let's ratify system error. One case I format devoted entirely. What am I for my 2mm? Game I will save one. Also, I can start all over. I can start all over. Format everything. Let me start all over. What are you going to now? Yeah. It's your video. The video. Let's start again. Sorry for that hiccups. Yes, I got one issue by you. I got opportunity. Opportunity that I will see again. Now, I should work and get me here in Asim Neke. You can try Homa. You go connected. yeah, They can try Homa Market Rani Hojo. Macando, but that is Hana from the social media. I'm Ogbuefi Eze-Ana, Ugochi to oraifite. I'm only seeing to Ugochi to a temple. And you know, my family now look as all more the teacher. I'm because more using to an restoration prime minister. Broke as on the so you can call me an evangelist. I will answer. My mission is to help people live better life. Nobody no gawan is your importance of sacrifice to your fatherland. Uru obalo made ichuaja weja anania. Enwere ụzọ dị iche iche mmadụ si achụ aja wee nye ana nna ya ya ka anyị chọrọ ka anyị kọwalụ ka ị mara na ọ dị mkpa mana bifo anyị gaba n'iru ihe nchọ ka nkọwalụ gị bụ ọkwa dị mkpa ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ka na-aga n'iru na June 19 ka anyị ga-achịkọta ya ma mee saraka dị na ya ndị niile sonye na anya aja ga-enweta nchịkọta vidiyo nchịkọta ya bụ aja echefuna na ya na-esho social media ihe ọrụ na social media mana sọ ndị sonye na anya bụ aja ga-enweta ya na their WhatsApp numbers. Then ọ bụrụ na ị chọrọ isonye nke ọnwa June July ndị na-esonye bụ amarago ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ya 3 prayer request email donation token to the account number atizie m na WhatsApp agwa gị other details I need from you. My WhatsApp number bụ 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ka anyị gaba n'ihu n'isiokwu anyị ji bịa nke ọzọzi bụ ihe eme bụ
ọ bụrụ na ịnerecha vidiyo anyị metụ aka na share button. Ọ bụrụ na ị chọrọ ịda watch our Nollywood movies, gaa na Ugochi tubelu movie productions. You watch our true life stories in our movie productions. Then nke ọzọzi bụ ọ bụrụ na radio station nke chọrọ ide show our movies, Nollywood movies, chat me on WhatsApp. Nke ọzọzi bụ nchọrọ ịkọwasịrị gị bụ na ihe ị kwesịrị ịma. Ihe ị kwesịrị ịma bụ nkụzi anyị ji maka ya wee bịa. Nkụzi anyị ji maka ya wee bịa bụ ka ịghọta the importance of ana, land of your birth. Ọ bụgoro na iwu onye na-eso ndị oyibo, ị ga-aghọta na aga na-agwa gị why you should honor the land of your birth. Site n'ụzọ dị iche iche kpatara na onwere every country can go to war ma ọ bụrụ na ịgbụtọ ọkọlọtọ, that is a flag, their national flag. Maka na that national flag bụ the symbol of their land, the strength of their land. Mana gị wabụ na ọdụtọ na-eriri gị eri anabe nna gị, o nwere ihe iji ekpọrọ ghọtara ya. Ijiri anabe nna gị kpọrọ ihe ọbụla, and ya bụ na ijiri anabe nna gị akpọrọ ihe so na nsogbu ị na-enwe. Maka na ọ bụrụ na mmadụ ghara buru egwu ghara ana, ọ ga-anọ n'elu wee gba. So o nwere ihe ọbụla ị na-eme na-abụrụ gị n'ana, maka na ịdị ka gị na ana dị na mma. Onye agbata ndị Igbo ji ekwu okwu gbasara nsọ ana, na onye ọbụla na-asọ nsọ ana, you will live long, maka na you will be at peace with ana. Ana na-agọzi mmadụ, ana na-eri mmadụ. Ya ka ndị Igbo ji wee sị sọ nsọ ana. Ya jesi gị sọ nsọ ana bụ ịma those basic laws a gwara gị debe in order to be at peace with ya na be nna gị, gị debe ya. Ịma those basic laws ị ga-ede ka ị wee dị at peace with land of your birth, gị debe ya. So onye ka m na-achịkọwa, onye batara na ijego na akwụkwọ, I think Deuteronomy ọ bụ nwe ebe ọ na-asị righteousness exalt a nation and sin is a reproach. Then nke ọzọ na-achịkọwara gị bụ na Chukwu oke nwere ebe ọ na-ekwu n'akwụkwọ Leviticus 15 gbadatawa sị na ọ bụrụ na ndị nke m ndị mkpọkwasaworo aha m, na ọ bụrụ na ha ga-edebe iwu m, na m ga-eme ka na ha iruo their land, mee ka ha mịa ụba, mịa mkpụrụ. So the land must bless you. Na-agọzi mmadụ. Onye apụtara na mgbe gburugburu ọ bụrụ na mmadụ kọọ ihe o mere, ihe ọ kọrọ na mee ọfụma, okene the gods, maka na o mere ka ihe a kọrọ n'ubi wee mee nke ọma. Is a blessing. N'itinyere ihe n'ana, because ihe ahụ ị kọrọ n'ana ọ aka ọlụ gị. So to bless the work of your hands is from ana. So ọ bụrụ na iwe onye ọrụ ugbo ịkọchara ihe ị kọrọ mee, ikere ndị ana na mmụọ nọ n'ana. Onye batara na anwụ na saịdị be anyị bụ ana edo. O nwere ihe anyị na-akpọ afịa ọrụ festival, afịa ọrụ, afịa zụrụ iji wee nwee aṅụrị na ihe a kọrọ n'ubi mere nke ọma. So mgbe eji ekene the gods of agriculture. So gị ka m na-achịkọwa, ihe m na-achịkọwara gị bụ na uwe gị na ana, mmụọ dị na ana kwụrụ, ihe ọbụla ị na-emewe ihe nkọta gị, ọ bụrụ ọzọ igwu na ọ ga-abụ aka ọrụ ndị izi ihe ubi, mana ihe ọbụla ị na-emewe ihe aka ọrụ. Maka na ndị Igbo tụrụ ilu si na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ihe ọbụla ị na-eme ga-enwe agamniru, ngozi ga-esi, mbuli elu ga-esi. Mana mgbe ọbụla ị gbakọtara ya n'azụ na-eme those life na-edesecrate the land, agwara m gị na ọ bụrụ ka mmadụ gwa gị ọ dị gịnị bụ nsọ ana. Nsọ ana bụ keeping that 10 commandments. Onye bụ nsọ ana. Agwakwara m gị sị gị na 10 commandments abụrụ iwu ndị ụka, na 10 commandments iwu Chukwu okike, na 10 commandments has been in existence thousands of years before Christianity. Enyebughị ihe mgbe gburugburu, metakwa n'oge nke ndị a depitikwara ya ụmụ Israel kwa n'oge nke Moses. Then ọ dịbu adịghị ọ ihe dị BC. So ọ iwu Chukwu okike nyere mmadụ, etu mmadụ ga-esi bi ndụ ka o nwee harmony n'ụwa, and ka onye a wee nọrọ at peace with forces of nature. Maka na I can tell you why you are facing those challenges, because you have already set yourself against forces of nature. You have already set yourself against nature beings because of the way you live your life. So iwu Chukwu okike nyere mmadụ iwu iri. Yes, the basic ones from 1 to 3 bụ nke belong to yanwa. Yes, mana from 4th to the 10th bụ etu mmadụ ga-esi wee nwee udo. Like asịrị gị ga-ejekwuna nwunye mmadụ ibe gị,
ma ọ merie ya anya ukwu. Ihe ọ na-achọ ịgwa gị ihe bụ na this world ga-abụ a better place ma ọ bụrụ na onye ọbụla respect ya nke ya. Ọ bụrụ na onye ọbụla respect ya nke ya, ịmarụ nwunye mmadụ ịsọrọ ya, onye ọzọ asọrụ nke gị, enwe harmony. Ịmara ihe abụrụ nke gị, don't take it, onye ọdọdọ ịgwa nke ka ọ dịrị ya. Ihe niile abụ harmony. Ihe niile ahụ iwu Chineke nyere mmadụ ka ụwa wee bụrụ ebe ụtọ wee dị anyị niile. Mana ana m achọ ịkọwara gị na mmadụ bịazi deviate mezie for that natural law, idebe iwu anwa mmadụ wee baa na nsogbu. So ihe ọ bụla ị ga na-eme n'ụwa bụ kedu ihe ị ga-eme ka ị na-eplay according to the rule, ka ị wee nọrọ at peace with forces of nature, ka ị wee nọrọ at peace with ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Mgbe ọbụla ị gabara against natural laws dawa iwu ọdịnala, you already become their enemy. And I can tell you na ọ bụrụ na mmadụ na-arụ ọnụ into example ka mmadụ ga-atụ, ọ bụrụ na gen ụmụ gen na start ọ na-eru oru nwere belt. If you allow the belt to be going, no problem. Mana mgbe ọbụla i tiri aka gị ka ị stop that belt from following that normal routine, agwara gị na clock anyị fụrụ na-aga without knowing whether you are sleeping, whether you are care, whether you don't care. Time keep going, you wait for nobody. All you have natural laws. So natural laws are not waiting for you. They move simultaneously for the glory of the Almighty, the creator of the whole universe. So for you to enjoy this world created by God, you have to flow with the current of natural laws. Once you made yourself onilo, you will be crushed. Challenges will face you. So if you want to be at peace, don't do it. Wepụ aka n'ihe ọbụla wee kwafu ọbara. Wepụ aka n'ihe ọbụla ga-asọrọ ya hand ga-eme ka ị bụrụ onye ilo of these natural forces. Maka na ọha na-agọzi agọzi. Ka nkọwara one thing you don't understand. Ndị agha tọrọ how things work nwere ike isi mmadụ God punish you. Ọ na-abụ ka mmadụ kwuru anụ m amụ amụ. Ihe nji ekwu aghọta ekwu ya etu abụda onye agha ghọtara how things work. Mara na Chukwu okike kekere ụwa elu ka ana, the creator of the whole universe and all the cosmos and everything, can never descend so low. Ebe na-apọnish mmadụ, na-apọnish Agnes, na-apọnish Ginika, na-apọnish Ngozi, na-apọnish Chukwuemeka, na-apọnish John. It's not possible. Even common onye isi ala, president, can never descend so low. Punish Emeka, punish Ngozi, punish Edebat. You know what I mean? And we go agents of government. Once you go against the natural laws of this country, you will be dealt with the police. You will be charged to court, and you will go to jail. Mr. President Hans is not there. It's the natural laws of this country that is judging you. You get? Etu aka Chukwu Okechi wee nọ na throne ya na-anara ekele. O nwere ihe gbasara ya na ihe problems ya na-ada mbọ into it bụ na you move against natural forces ndị na-govern the whole universe. Ebe ọ na Chukwu Okike etu esi nwee minista, agwago m ọrụ na earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Now, nwee sị gị na etu esi nwee minista, nwee police, nwee army, nwee judge, etu aka esi nwee na mmụọ. Ịmara enwere ndị mbara njelu nke Chukwu ndị ọrụ ha wee pịawa mmadụ azụ mgbe ọ bụla ije imere ihe asọrọ gị mee. Ịmara dozo ndị njelu nke Chukwu a ọrụ ha bụ ịgọzi gị ma ọ bụ na ime nke dị mma. Ọ ya bata na enwere ndị njelu nke Chukwu na-agagharị na-eme mma. Ịghọtara ya? Enwere ndị ọrụ ha bụ izigara ndị mmadụ ozi ọma dịka ndị nke ndị ụka kpọrọ guardian angels. Nwee ndị ọrụ ha bụ archangels ije ọgụ dịka Michael. Ndị Igbo na-akpọ ya Amadioha. Ịghọtara ya? Ihe m na-achịkwa na enwere ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ ịgọzi n'ime nke dị mma, nwee ndị ọrụ ha wee pịawaghị azụ to ensure na enwere harmony in creation. So Chukwu nọ na throne ya na-anara ekele ihe niile ekere eke na ndị elemental beings and mystics and entities of powers. They are represented ministers, governors, council chairman, and the rest of them. All have na they enwere harmony. So if you want to be at peace and enjoy this gross material, ihe ị ga-eme bụ na ị ga-akaba alụ gị na ha nọrọ at peace. Gị na ha nọrọ at peace. I wee nwee ike wee rie uru. I wee nwee ike rie uru niile dị na inwe harmony in this gross material. Mana ọ bụrụ na mgbe ọbụla eji nọrọ against their natural laws, you receive obula na pịawa azụ. So ihe na-achịkwa akọwala gị bụ ịmara ihe ọbụla bụ nsọ na forbidden. Please don't do it.
ọ bụrụ na ị nọrọ at peace with mmụọ niile mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi, inwe ike benefit ya, inwe ike benefit ya with all the blessings, you need on earth. Those blessings will be your portion ma ọ bụrụ na ime ihe niile kwesịrị ime. So what am I saying is, honor the land of your birth. Whatever you are doing, as in no ọnụ mmadụ bụ ọnụ mmụọ, ọgụnwa afọrọ anya bụ representatives of your ancestors. The life you are living today, will your ancestors be happy that you are representing them very well? Anabenna gị nke kpọtọrọ akpọtọ mgbe kere mgbe bụ the last time ị honor the land of your birth? Kedu mgbe ị celebrate ndị nna nna gị ndị tọrọ nta na ngwuru be nna gị? Ị mara na ihe na-esi na nke onye akarịa. Mana mgbe ọbụla ị desecrate the land of your birth, then be ready to face the consequence. Be at peace with an abandoned. Udo wee dịrị gị. Be at peace. And the mayhem in when was the last time a wapuru and abandoned Ugochi? What is very important. Makana as a now 1 year did one is about also. Okay, when it way they work without ohere. Iji wee fee uru ha na be nna gị. Etu o si wee bụrụ na gọọmenti inwe time asị gị kwee national anthem. National anthem ị na-ekwe bụ and the national pledge is na ị ga-eme ihe niile ị kwesịrị ime ka ị bụrụ a good representative of the country of your birth, of eziokwu. Now atụrụ anya n'aka gị na ị ga-abụ ezigbote onye nnọchite anya obodo country isi wee bịa. Now ihe na-achọ ịjụ gị bụ the life you are living today. Do you think that your ancestors, your forefathers, if they are alive today, will they be happy with the type of life you are living? Are you representing them well, or are you becoming a nuisance to your ancestors? If your ancestors are alive today, will they be proud of you as their child? So here na chekwa gị bụrụ ha na agọzi mmadụ. Ka m werekwa earthly thing wee malụ atụ. Federal government nwere ọ na-enye ndị mmadụ a na-akpọ MFR and rest of them wee gabazie nke a na-enye onye isi ala. Ihe a bụ ugo nkwanye ugwu a na-etube mmadụ onye fere ana nna ya ọfụma. Ihe na-achọ ịjụ gị bụ etu isi ebi ndụ now, your ancestors in the land of the spirit, will they honor you? Will they be proud? This is my beloved son or my beloved daughter. The way you are living your life now. That's what I'm going to ask you. I can tell you now, the challenges you are facing today is as a result of even though that is not in harmony with natural laws, but the 10 Commandments. The word. Remember, they can not the 10 Commandments are Wundoka. The 10 Commandment has been there in BC or in Wuchukoki. Now, whenever you adapt and live according to the natural laws, the natural forces will work for your benefit. They will always be there to help you. But whenever you are working against natural laws, they will turn their back at you and they will fight you. And this world will never be a good place for you, because you have already set yourself against forces of nature and natural laws. So what am I saying? I'm trying to round up. What I'm telling you, message of today is live a good life that will earn you those unnatural honors from your forefathers, for the land of your birth. You are the representative of your ancestors. So the life you are living today will determine whether your ancestors will bless you abundantly. And once they bless you, whatever you are doing as work of your hands will be blessed. Lastly, before I close, remember Leviticus 15. From verse 5, what I say, now, I will heal their land and bless the work of their hands.
So blessing the work of your hands. I brought some ugbo. No one in is as a result. Blessing it is as a result of hard working and living according to natural laws. And once you live according to natural laws, I can tell you, those challenges that is taking your blessings away will be wiped out. Can you say about send the message in our WhatsApp 0805 78 672. Send the message in the next video. But I can share button. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngozi n'isi ndị niile na-esonyere m n'oge awa nke eziokwu all over the globe. Bido n'ụbọchị tata a sị m na ihe ọbụla okwu ọbụla ajọ mmụọ ma ajọ mmadụ kwuru n'isi gị na ọ na-adịzi ile bido taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile wee na-asị na ngozi ọbụla bụ nke gị na mmadụ ọbụla apụghị ịnara gị ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Na-etu nsigo n'ụbọchị taa bụ eke ka nsigo n'orie gụọ na afọ gụọ na nkwọ efe na anọ ụbọchị na anọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Sọnde n'oge awa nke eziokwu ya gazie.